na imebe ahịrịokwu ka anyị ka nọ n'ime ya. Site na ngwara unu enwere ahịrịokwu ụzọ atọ nke anyị nọ na nke mbụ ahịrị mfe iji mkpụrụ okwu ole na ole n'ebe ahịrịokwu. Ngwanụ ka anyị lee ọmụmaatụ nke anyị nwere n'ụbọchị nke taa. Nke a bụ nke ikpeazụ anyị na-eme na izuụka. Mkpụrụ osisi ahụ tọrọ ụtọ nke ukwuu. Nke ihe mere ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe. Tọrọ, o nwere naanị otu ngwa. Tọrọ, o nwere naanị otu ngwa. Ntụgharị ya n'asụsụ Bekee bụ the fruit is so sweet. Ngwale ọmụmaatụ nke abụọ. Ọnya ahụ mara oke. Ọnya ahụ mara oke. Tụgharịa ya n'asụsụ Bekee. The trap caught a rat. Ka ihe mere ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe. Mara, o nwere naanị otu ngwa. Ngwa lekwa anya. Ọmụmaatụ nke atọ. Dinta gburu ọdụm. Dinta gburu ọdụm. Dinta gburu ọdụm. Kedu ihe ahịrịokwu a, kedu ihe mere o ji bụrụ ahịrị mfe? Gburu bụ otu ngwa o nwere. Gburu bụ otu ngwa o nwere. Ngwa ka anyị tụgharịa ya n'asụsụ Bekee, a na-akpọ ya gịnị? Dinta killed a lion. Dinta killed a lion. Ọmụmaatụ nke anọ. Ọ zụtara uwe mara mma. Ọ zụtara uwe mara mma. Cheta na ngwara na ọ bụ ọmụmaatụ nnọchiaha bụ nke tụgharịwa na Bekee nwere ike ọ aha inwe ike iji ya nọchie anya nwoke maọbụ nwaanyị, aha nwoke maọbụ aha nwaanyị. Ngwa lee ka anyị tụgharịrị ya n'asụsụ Bekee. He bought a beautiful clothes. He bought a beautiful clothes. Ngwa lee ọmụmaatụ nke ise. Ha na-agba mmiri. Ha na-agba mmiri. They are fetching water. Na-agba mere ahịrịokwu a ọ bụrụ ahịrị mfe dị n'ugbu a. Ihe nke a na-eme nke ka na-eme ihe na-eme ugbu a ka na-aga n'ihu. They are fetching water. They are fetching water. E nwere ọtụtụ ihe, ọtụtụ ọmụmaatụ ndị nke ọzọ anyị kwesịrị iwetara unu, mana ọ ga-abụ oke a. Mana otu ihe m chọrọ ịgwa gị bụ inwe ahịrịokwu maọbụ asụsụ Bekee ị chọrọ ka anyị tụgharịara gị n'ahịrịokwu, jụọ ya na comment section. Write it in the comment section. Aga m atụgharịrị gị ihe ọ pụtara n'asụsụ Bekee. Ọ gwụla ka ọ ha anyị n'ụbọchị nke taa, n'izu ụka nke